onye ndu obodo nke ndị Isiagu n'okpuru ọchịchị obodo Ọka South bụ Maazị Udochukwu Nnebedum akpọkugo ndị ntorobịa obodo a ka ha derogodi nnọọ jụụ n'ihi mbugharị ebugharịrị ya bụ nhọpụta kara ịchịkọba maka ndị ga-anọgasị n'ọkwa ọchịchị dị iche iche na ngalaba ndị ntorobịa obodo a wee na-ekwe ha nkwa na a ga-achịkọba nhọpụta n'oge eteghị aka. Ya bụ PG ndị Isiagu kpọrọ oku a n'oge ọ na-agwa ndị Isiagu okwu ọkasị ndị ntorobịa ha ndị mere njem Ngaghariwe iji wee gosi na ha enweghịzi afọ ojuju etu esibe wee chịkọba ya bụ nhọpụta maka ngalaba ndị ntorobịa n'obodo a nke akara ịchịkọba ụbọchị Tuesday abalị 11 nke ọnwa ka Chibụzọ Obidike kọchapụrụ gị akụkọ a. Maazị Nnebedum bụ onye rịọrọ ndị ntorobịa ahụ mgbaghara maka mbugharị ebugharị ya bụ ntuliaka nọrọ kọwaa na emebachaziri anya n'ọtụtụ ihe wee hụ na ọ dị mkpa na a ga-ebugharị ntuliaka ahụ gaa ụbọchị ọzọ ka e wee nwee udo n'obodo ahụ. Mmadụ abụọ so azọ ọkwa ọchịchị na ya bụ ntuliaka bụ Maazị Chioma Ekemezie na Maazị Sunday Igwenago na otu nwa okorobịa n'obodo ahụ bụ Ifeanyị Ọwa nọrọ n'otu kwuo mwute ha na ebugharị ya bụ ntuliaka ma kwuzie na ha nwere ntụkwasị obi na ọchịchị obodo ahụ ga-eneba anya na nsogbu niile dị na ya bụ ihe ma bugharịa ya mgbe ọ ga-adị mma karịchasịa ụbọchị dị nso iji mee ka ya bụ udo a na-atụ anya n'obodo ahụ bụ nke e nwere ngwa ngwa. N'ịkọwa ihe eji bugharịa ụbọchị a kanyere ya bụ ntuliaka ka eze ọdịnala nke obodo ahụ bụ Igwe Augustine Nwankwọ nọrọ kwue na e nwere ọtụtụ ebubo a na-ebo ndị mmadụ mgbe a na-akwakọ ya bụ ntuliaka ọchịchị bụ nke ya lere anya wee hụ na ọ ga-ebute nsogbu n'obodo ahụ wee bugharịa ya bụ ụbọchị a ga-eme ntuliaka. Ọ nọrọ kọwaa na iwu nke obodo ahụ nyere ya ikike ibugharị maọbụ ịkwụsị otu ọbụla na-eweta gbagharịa maọbụ ọgbaghara n'obodo ahụ.